I gave them the chocolates, man. I can believe that. They were worried. No, just get them out the water. One of the girls was scared. There's the new generation. Let me go fast. That's right. That's what we got now. Yeah, And that then they. never came back. Yeah, I think because now they do some sort of montage. Oh, that's And the why. mothers are kind Yeah. of. Yeah, that's She goes. why. They But want I us to have stay. to Yeah, do it. papi. Yeah. So I'll talk about it. Is that the jackets? That is the I one I gave can them see. the chocolates. That's the one to everyone out here right now. She's about to freeze you up. She's about to freeze you up. All my party people, put your hands up. Put your hands up. Put them up. Put them up. Let's go. Now clap those hands above your heads. Clap those hands above your heads. Clap, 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 clap. Let's go. Everyone put your hands up with the robot. Put your hands up with the robot. I told you. It's just spinning. It's just spinning. It's just spinning. Let's go. Let's go. I don't know what you're doing. I don't know what you're doing. Who wanna rock? Who wanna rock? Who wanna rock with us here tonight? Put your hands up. Let's go. Let's go. Uh-oh. This ain't what you want. This ain't what you want. This ain't what you want.
16. Everybody on the 3, I want to hear you make some noise. She lit, the money too, like damn, she on me. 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 She lit, the money too, like damn, she on me. Abaka ngijele n'enuguku onye ọma na-eji ọgwụ n'ọgbọgwụ onye ọganiru mmadụ na-asụsa ịkatara ọnụ egwu m nke ịbụọ ọdụụlọ esi ebe afọ m n'ụlọ ọsị na ọkọziri nke ego ya eme ọsị na nsogbu ara ka ọrụ ụsụ o ruro ife efi na-ada na ya egwu duchi ga-ada ọ dị m ka ọ na nlọ ịmana ka makụ n'aka n'ụzọ onye katara iru jebe azụ ọ bịara pụrụ m na ndị ụzọ a zara okwu mkpọrọ n'ụlọ sana mbaza nke ego ibi ya risiara gbatị aka anya chọrọ uru n'isi ego ọ chọrọ mgbada amụ ibi adawụrụ ọsị were bine n'ahịa aka ọsị gị ihe dụ mmadụ obidefa siri ya mi na mpịọ odogwu otu isiri so m ije so m ndokwa na ọ mụjugworo m obi o nwere onye asị bịa gbara ọla iru aka anyị tọ ya mụ ọ bụ ka nke ijele onye ukwu seje mba ugo ogbe ntị afọ ụzọ ọganiru bụ maka onye udo ijebe ije awele ọsị njọ ụkwụ apụ na ga ama ebe ị nọ n'isi ụgbọ oge bi na ya ma ntụ ọkwa gị si mụ kenelu gị ndọmi jeje mba presi injinia atụ eze n'ugbo ọzọ igbo ndụ odogwu o ji ala ati agwọ ya ọganiru bụ maka onye udo isi atụ eze na mụ na gị kpọrọ iru ndụ asị m meri ikwu meri ibe o ife ihe egbukwa n'aka onye chọrọ ụka oge eme gị ya nwụkwa dachi ụzọ onye ji gị amụ ije ọ ya dalili ngwọlọ ọfọtigbuoru gị ajọ mmadụ ana m erieru gị ndị ilo osisi pụrụ ga atụ nkwe ufere ma jiri ya onu onye tụrụ ife ịdị wee dị ọrịda n'ebido ya rịba ka arụrụ enu echie ya unyi a na-agha ya aja
ịbịa n'ịgbatịpụ aka gị